Sị na Igbo anyị abịa. Igbo anyị abịa. Sị na ekene m unu. Ekene m unu. Taa anyị ga-agụ ihe dị iche iche eji eme njem. Neenụ ya. Cheli ka m gosi ndị be anyị. Neenụ ihe eji eme njem. Unu fụrụ ya ihe dị iche iche eji eme njem. Ị chọọ ime njem ka ihe mbụ ị ga-eme igote akpati kwuo akpati igote akpati itinye gịnị akwa kwuo akwa itinye ihe iji ata atụ kwuo na ihe eji ata atụ ịkwado igodo gị nya key igodo papa wụfu aka si igodo ịchọọ nya ọfụma dekwa enye kwuo na igodo kwuo na igodo ịchọọ ekwentị gị debe ọfụma ịchọkwa akpa gị obere akpa iji gaa mma ihe na-eji mma je njem ee ka ihe mba anaghị ejikebe mma eje njem agịdịgba nwa kedu afa ihe a na Igbo ihe a ihe a kwuo mbọ kwuo mbọ oke nwa kedu afa ihe n'Igbo papa nnukwu wepụ aka kwuo na akpụkpọ ụkwụ kụọ na aka kụọ na aka kụọ na aka papa nnukwu kedu papa nnukwu ke ihe bụ ihe ke ya bịa sword ngwa kedu afa ya n'Igbo eh? kwuo mma kwuo mma kedu afa ya flower kedu afa ya n'Igbo kwuo okooko papa ne nke ị ga-alaiki ebe papa ị laikiri oke nwa kedu afa phone n'Igbo ekwentị kụọ n'aka o kwutelie ọ sị ekwentị oke nwa na-amakwa ihe rinne ngwa kedu afa ihe a papa Obinna o si gị agwazina ya ka o kwuo rapụ ya ka o kwuo papa kedu afa ihe a n'Igbo kwuo mma kwuo mma kụọ n'aka kụọ n'aka o kwutelie ọ sị mma cheli cheli kezi ngwa Ebubechukwu kedu afa ihe a n'Igbo oke nwa ị ga-ege na Ebube ntị na ọ na-ekwu nke egechego gị ntị isi ọzọ ige mmadụ kedu afa ihe a n'Igbo Ebube Ebubechukwu tie nye mkpu ọ sị akpati kụọ na aka kụọ nna aka ma ọ bụ ikpe onye igbe kwuo igbe kwuo igbe ehe oke nwa kedu afa nke a nke a nụnwa mirror mirror kedu afa ya n'Igbo ị mara bịa Ebube ịmaala ngwa kwuo onye kwuo enyo enyo kwuo na kwuo na enyo kụọ n'aka neenụ clock ebe a kedu ihe a na-akpọ clock n'Igbo kwuo na elekere kwuo na elekere kwuo na elekere papa nnekwu mma ba atabulu ntị papa papa mma atabukwe gị ntị papa weta ntị gị ka m tabu weta ntị gị ozugbo mama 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 ngwa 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 ee papa ị ga-alaikwa nke n'elu kedu afa ihe o dog Obinna rafugodi ngwa ọ sị na ọ nya ga-ekwu papa nnekwu sị na ọ nya ga-ekwu kedu afa dog n'Igbo papa nnekwu tie nye mkpu kụọ n'aka Ebubechukwu Ebubechukwu kedu ọzọ ị chọ ikwu cheli cheli ka m gosi gị Ebubechukwu ehe nee nke ị maala ya Ọrụ star, star. Kedu afa star? Kedu afa star n'Igbo? Tinye nye mkpu papa. Ọkwa ọ na-asị gị tie mkpu, ikwere eti, o tiwe nne gị. Ngwa, agịrịgba nwa, bịa nso, tie nye mkpu. Kpakpando. Kụọ n'aka, kụọ n'aka, kụọnụ n'aka, kụọ n'aka, kụọnụ na agịrịgba nwa aka. Agịrịgba ikwutere na kpakpando. Ngwa, kụọrọ onwe gị aka, kụọrọ onwe gị aka. Afụ ya ka o kwuo, kụọrọ onwe gị aka na ikwutere gị. Ndewo, sinụ ka emesịa. Ka emesịa. Weelụnụ ndị Igbo aka, weelụnụ aka. Ka emesịa, ka ọ dị na mgbe ọzọ.